Igbo bụ sọ mma. Igbo mụrụ nze mụọ ọzọ, oge anyị na gị ji anọlị n'oge Ọjadịlị erukwakwa ọzọ. Ọjadịlị ebe ị na-ekpori ndụ, Ọjadịlị ebe ị na-enweli aṅụrị, Ọjadịlị ebe ị ga-amụta ihe niile gbasara Igbo. Ọ bụ asụsụ Igbo, ọ nọ n'Ọjadịlị. Ọ bụrụ inwere aṅụrị, ọ nọ n'Ọjadịlị. Ọ bụzikwa ịmụli amụ nwa, aṅụrị dị n'ime, ọ nọ n'Ọjadịlị. Ụmụaka, ndewonu. Ndewo, Adaeze. Ọ dị mma. Ihe mgbe anyị ga-ewetara unu bụ akụkọ ifo. Ụmụaka, nyenụ m ntị unu, maka na ya bụ akụkọ ifo, ihe mmụta juru eju n'ime ya, bara abara. Ifo chakpi. Wọọ. Nkịta nyara akpa. Isi agwụ n'ọhịa. E nwere ụmụ okorobịa na-abụ ha na ha abụọ a bụ ezigbote enyi. Ebe ọ bụla ị hụrụ onye nke a ka ị hụrụ onye nke a. Ha gara otu ụlọ akwụkwọ. Onye nke a na ọnọkata oje na be onye nke a rahụ, onye nke a jekata nọkata oje na be onye nke a rahụ. Ndị nne na nna ha abụọ machasị onwe ha. O wee ruo otu ụbọchị, ha wee gaba nkụ. Ka ha na-aga nkụ pụta n'ime ọhịa, ha ka na-aga aga wee pụta n'ime ọhịa, wee zute otu igbe, agadaga igbe. Ya bụ igbe, ha wee na-ajụ onwe ha, na-asị, "Gịnị bụ ihe dị n'ime igbe a? Gịnị bụ igbe a?" Ha wee sị ka ha mepegodi ya, ka ha mara ihe dị n'ime ya bụ igbe. Ha wee mepee ya bụ igbe. Ụmụaka, unu ama ihe nọ n'ime ya bụ igbe? Mba. Ha wee mepee ya, ihe ha hụrụ bụ ego. Hey! Ego jupụtara n'ime ya bụ igbe. Ha wee ṅụlie, tie mkpu sị, "Hei, ka ezi ka Chineke si gọzie ha otu a!" Ka ha bunie ya, o kweghị. Ha wee sị, ọ dị mma, kedu ihe ha ga-eme? Ka ha na-eche ihe ha ga-eme, ụmụaka, unu ama na ajọ echiche abatabago n'ime isi ha na-abụ. Onye nke a na-eche ihe ọ ga-eme onye nke a ka o buru ya bụ igbe ego naanị ya. Onye nke ọzọ na-eche ihe ọ ga-eme nwa enyi ya nke a ka o buru naanị igbe ego sọsọ ya. Onye nke na-ewe chekata chekata wee sị, "Ọ dị mma, ịmụ ihe merenụ? Ee, ezi enyi m, ị ga-eje n'ahịa dị nso ebe a, ije ka ị gote nri anyị na-abụọ ga-eri, ka anyị rie ya, ka ike wee dị anyị, ka anyị wee ka ya bụ igbo wee kwere anyị wee bunye elu, ka anyị bulie ya wee naba." Onye nke ahụ sị, "Ọ dị mma, ngwanụ." Onye nke jere igote nri, chetakwa na nsị gị na ajọ echiche batachara n'ime ha abụọ. Nke jere igote nri jee gotechaa ihe n'ahịa, jee chọọ ihe na-egbu mmadụ tinye ya n'ime ya. Onye nke nọkwanụ n'ime ahịa, ime ọhịa, na-eche ka ọ zụtara ya nri, echego ihe ọ ga-eme, wee jee chọọ agadaga mkpume ọ ga-eji sugbuo ya ma o Hey! Nke jere ịzụta ndị ejebezie, o jechazia nata, buru ya bụ nri bata, wee bunye enyi ya, sị ya, "Enyi m, ngwa, nee nri ka irienu." Ọ sị ya ọ naghị eri. Ọ sị ya mba, na origo, origori n'ahịa, na orijugo afọ. Sị ya, ọ dị mma. Nke na nọ n'ime ọhịa wee ribe ya bụ nri. Ka ọ na-eri ya bụ nri, nke ni ụra buruzie ya. Ee, n'ime obi ya, obi ya bụzi ya Paulina, Paulina. Ọ na-echezi onye nke nirichakwa ha na ka ọ nwụọ, ka o buru naanị ego. Ee, o buru ya bụ igbe ego na-aba naanị ya. Nke na-erizi nri, ka ọ na-echezi ya, ụra buru ya. Nke na-erizi nri etinyere ihe na-egbu mmadụ elichazie anya. Ka ọ na-ericha ya, ozugbo o legharịa anya, fụ na enyi ya nwoke na ụra eburula ya. O jee chọọ, o jee bute ya bụ agadaga mkpume, wee sugbuo enyi ya. Hey! Ka ọ sugbuchaziri enyi ya, o teghị aka, ihe etinyere na ya bụ nri na-egbu mmadụ emebe ya n'afọ. Tupu ị mara ihe na-eme, o jide aka n'afọ ya, si otu ahụ daa n'ala wee nwụọ. Hey! O wee bụrụ na n'ime ha na-abụ, anya ukwu ekweghị ha buruzie ya bụ igbe ego. Nke onye nke jere ịzụta nri ebughị igbe ego, nke nọ n'ime ọhịa ebughị igbe ego. Ifo chakpi. Wow! O wee bụrụ ya. Ụmụaka, onye ga-agwa m ezigbote ihe ọ mụtara na ya bụ akụkọ ifo? Obere maazị. Aha m bụ obere maazị Omekechudube. Azịza ya bụ, ọ dịghị mma ịtụ ashị. Ọ dịghị mma ịtụ asị. Kedu onye tụrụ asị na ya bụ akụkọ ifo? Ha na-abụ tụchara asị. Ha na-abụ tụchara asị. Ha tụrụ asị, ha na-abụ nwụkwara n'ike. Ọ dịghị mma ịtụ asị, maka na o nweghị ezigbo ihe na-eso ịtụ asị. Ụmụaka nọ n'ụlọ, unu atụzikwana asị. Kedu onye ọzọ ga-agwa m ihe ọ mụtara na ya bụ akụkọ ifo? Obere nwaada. Aha m bụ obere nwaada Iwegoluchi Agozie. Ihe m mụtara n'akụkọ ifo a bụ, ọ dịghị mma iche ajọ echiche maka mmadụ. Ọ dịghị mma ichere mmadụ ibe gị ajọ echiche, maka na anyị nche abụ ofu. Ọkwa ya, ụmụaka? Ụmụaka nọ n'ụlọ, biko, na-echezina ụmụaka ibe unu, ma mmadụ. m ihe ọ mụtara na ya bụ akụkọ ifo. Obere Ihe m nwada. mụtara na ya bụ akụkọ ifo bụ na ọ dịrọ mma mmadụ inwe ajọ obi. Ọ dịghị mma mmadụ inwe ajọ obi. Kedu ndị nwere ajọ obi na ya bụ akụkọ ifo? Ndị enyi na-abụ nwechara ajọ obi. Unu afụgo n'ebe ajọ obi ha bugara ha. Ya bụ na anyị niile anyị ga-akwụsị inwe ajọ obi ma ọ bụrụ na anyị na-enwebu ajọ obi. Ọkwa ya ụmụaka? Ụmụaka nọ n'ụlọ, biko, ajọ obi adịghị mma, kwụsị na inwe ajọ obi. Ọ dị mma, ebe a ka anyị na-akwụsị akụkọ ifo nke tata n'oge Ọja Dịrị. Ụmụaka, ndewonu. Ndewo, Adaeze.